afia na oshigo na ashigo na ụmụ bịara azụ agakpọ anyị na-ekwu Chukwu na aja na wenyere anyị aka ndịda ha ga-aga ume na-emerụ ha gwanụ m ka agbụshị ka wee tie ha achịghị na ime na-eme agbụshị ebee ka ime nwedezi nwezi na ihe ọma ga-eme nna anyị aja na be anyị ana Eziagụ ana Iworo ana Ọha ana Akama ana Boro ana Bọwa ana Ụmana eze ma ọwa ana Agụnti ana Ịgba Oriebunaọmachi ọdụ idere eyi eyi Abamuwu Amarị Zinsu ana Ụmụaba ka aja anọ ana Ike ana Ụmụọda Ụmụmba ndị Agụ ana Enugwu Ọmachi aja anọ Azụ Ngene ana Ori Agụ Ọba na Ukwu Akpụ ada Ụmụmba Boreshi eze bi n'Ugwu ana Ngene Ọmụgha ana Ngene Okwu Eze ana Ngene Agụ Obu ọzọ anụ ụmụnefo ọzọ anụ ụmụnefo ọzọ anụ ụmụnefo ọzọ anụ ụmụnefo nze agụrụ onye o mere mgbe gboo ji wetiwe nze agụrụ asị m nna m unu biko na-ekwe na ọjị ohuhe ụmụnefo nechukwu oke ọgwụ na nne ọgwụ akwụkwọ na ọgwụ aja na ukwu na aja na nta aga na amachi ezi akwụkwọ na ọgwụ nna m oke ọgwụ na nne ọgwụ ajari Orikwe Orimiri Ọnịcha Ọmambala Ụmụorumu Naija Babishi Ezu Ojiriva Iyiwere na Agụ Ọgọdọ Iserukwu arụsị Mkputuma na Agụ Ọgọdọ bịa were ọjị mmiri Ugwuta 1 Ugwuta 2 Agụrụleki bịa wee were ọjị Orimiri ide mmiri na-ekwe na ọjị Ọmambala River Naija Oji Mvene na Agboguti bịanụ wee were ọjị unu biko aja na Ụmụabi aja na Uti ana Nsune na-ekwe ọjị Igbo bụ Igbo Ụmụnri na Agụ Ukwu adị iteghete ka enwe n'Ọka nke Ụmụokwu wee mere ha iri Agụ Ete Ime Ọka Agụ na Abọ Kesa Oke Mmiri Abaka ọnụ nwa Ngene Enugwu Ukwu Ọrịa agadi nwaanyị Ụmụokwu a na-ezikọ ọba Arụmroshabịa aja na Nsụka aja na Nkanụ ana Imo steeti ana Abia steeti Delta steeti Rivers steeti Ebonyi steeti Igbo agbakakwanụ ana Enugu steeti biko nụ mmanụ asị m unu anọkwa mmiri ji wee ju awọ ọnụ biko ya dịkwara nnọ Igbo na mma dọrọ ụmụaka Igbo na mma dọrọ obodo anyị bụ Igbo na